All over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Yeah, n'ụbọchị tata isiokwu anyị ji wee bịa bụ what you must do when you don't have money for spiritual work. Yes, abụ m onye nchụaja n'ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ kedu ihe ị ga-eme when you don't have money for spiritual work. I'm here to tell you na enwere ọtụtụ ihe ị ga-eme after ka agbasịala gị afa. Ị nwere ego ị ga-eji wee rụọ ọrụ dị n'ụzọ gị. Enwere ọtụtụ ihe ndị ị ga-eme. Ihe dị mkpa bụ kelu kpọkuo chi gị na mmụọ nsọ chi gị. Gwa ha duga gị to the right altar. Altar ebe ị ga-anọ wee kwubi okwu. Altar ebe nwere onwe dị. Ọtụtụ ndị mmadụ na-asị m na ihe na-agwụghị ike n'ọdịnala bụ na ha enwere ego eji arụ ọrụ mmụọ na ihe a na-akpọ erika. Si ya mba na ihe a bụrụ ọtụtụ ihe nwere ike i-discourage ha. Identify ya altar gara ekwubi okwu n'isi gị. Yes, mma akụwa ya nke ọma ma ọ bụrụ na mmasị ọkwa anyị kwesịrị ịma. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna annual festival anyị bụ September 15th. Tụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate na ya, ma ị n'obodo oyibo ma ị nọ Nigeria, ma ihe abịa ma ọ bụ na ihe abịa. Chat m na WhatsApp ka ime ihe m kwesịrị ime eji wee kwado onye bụ Saraka and the festival. Then nke ọzọ bụ anyị nọ na month of August. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. Yes. This is what to go in the temple, Chuaja, go for Kubi, all over the world. So like I say, I am military here, category 4 years now. We have massive testimonies, but we don't show them on social media. We hide them. But I'm not going to where chat na WhatsApp 0805-7837-672. Let's proceed. What you must do when you don't have money for spiritual work. Ihe na-achọ ka nkọwala gị bụ na n'ọtụtụ n'ime ụlọ aghọtara agwagwo m ụnụ times without number. Don't go and borrow money for spiritual work. Na ọ dụrụ ọbụ na ọ dụrụ ịgwa onwe gị eziokwu. Eziokwu ị gwara onwe gị karịrị eziokwu niile. Ọ bụrụ na ị jere for any reason, ọ bụrụ na agbaala gị afa ma ọ bụ na eziri gị ozi, mana ị nwere ego ị ga-eji rụọ ọrụ ndị a na ihe ị na-agaghị ime, bifo ijebe n'afa kpọkuo chi gị na mmụọ nsọ chi gị, ha mara ka ị hara. Gwafe etu o si wee dịrị gị. Yozie efe ka ha duga gị na ya bụ altar ebe nwere onwe ga-ezute gị. Ọ bụrụ na ikpesi ekpere ndị a, onye ọbụla mmụọ gosiri gị obi gị nabatala nọ na ya bụ altar ka ị ga-eje jekwuo onye anwa ya na-ere gị ife. Onye ahụ gwasịa gị ihe ị ga-eme. Ọ bụrụ na ị nwere ego, gwa onye anwa na ị nwere ego ị ga-eji mee ihe ndị a. Enwere any other alternative. Onye ahụ ga-agwasị gị ihe ị ga-eme. Ọ bụrụ na enyeghị anya na onye bụ aka ji ọfọ mmụọ be nna gị, o nwere ike gwa gị ị nwere ike iji ọjị na mmanya onu aka ruru jebe na mmụọ be nna gị ma mmụọ ikwu nne gị ka ọrụ ha etu o si wee dịrị gị. Yọọ ha amara, gwazikwa ahịhịa ihe emere ha ma ọ bụ na ha mee ka ọnọdụ gị bụrụ sọ mma. Nke bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ emeghị etu onwere onwe ha. Ọ nwekwara nke ọ ga-ahụ emechara gị. Yesterday nwe onye bịa na temple, mana ka a na-enenere ihe chọpụta na ọnọdụ ha dị too bad. Anyị karịa aja ọ ga-eje jiri aka ya mee na be nne ya. Yes. Then gwakwa ya o jee na altar anyị achapụla anyị jee kpee ekpere, maka na anyị kwenyelụ na ike dị n'ekpere. Anyị kwenyekwala na ike dị n'aja, mana a na-ewere nke eji eme nke mee nke. maka na ewere nke ya a na-agba na ntị gbaa ya n'anya anya akpọ
gịnị ka m na-ekwu maka ya? Chi gị maara na ị nwere ego, ọra mmụọ gị na ha so maara na ị nwere ego, mmụọ iji ụgwọ marụ na iji nwere ego. Ndị Igbo na-atụ ilu sị, you must give me my money maka onye ji ego. Ọsọ ya bụ na onwe onye iji ụgwọ maka na ọbara ụda epi anụ nwere anwụ ihe o wee zugo n'ụzọ. You must give me my money today. Ọ maka na o nere anya na-agba ofu ego. Ọ bụrụ na ofuru ego, ikwu na ibe ga-agbakọ ekpechi ikpe asịa nwoke na ifunu nwere ego o ji hapịa nwoke inweta ego kwụọ ya. Ị ghọtara ya? O nwere mgbe a na-egbu onye ji ụgwọ egbu. Ndị Igbo tụrụ ilu si na ile ọma ka eji na ji aga n'okwu. Nke bụ eziokwu na gị nwa ga-emegola accept, chọpụta ebe ị na-eri mperi n'iji ụgwọ, pụọ egoro na ị ga-akwụ ụgwọ, ma jizie ya ụmụ mmụọ amara ka ha mepee edogo ụzọ ka i wee nwee ike kwụọ ụgwọ iji mana mmadụ mana mmụọ. Ntị ọ dị onye bata na ugochitubelu na temple na mmadụ na-agbara aka bịa. Ọ bụrụ na iji ọjị good, ọ bụrụ na iji mmanya good, ọ bụkwara na ijiro ije na chapel je kpee ekpere, submit ya petition. I can tell you na o nwere ọtụtụ ndị mmadụ ọnọdụ ha dị bad, nke bụ na o nwere ọdụ onye na-asị ha nwa ọkụkọ na-eleghị one, mana obi ha ji bịa wee jee before the altar kpesie ekpere, egwu ọma gụọ na ndụ ha. Problem ị na-enwe bụ na ị na-eche na problem gị dị beyond redeemable. Ọgụnwa ji onwe gị, ọgụnwa bụ onye nwere nghọta mmalụ na ọdịnala Igbo abụrụ iwu na-agachala gị afa na iwu na ị ga-emeriri etu ahụ esi gọrọ ya n'afa, ma ọ bụ na ị ga-eje bi ego ibikwado ego. Yes, take it from your hand. Gwara gị don't go and borrow money ka ị wee rụọ ọrụ mmụọ. The worst loan mmadụ ga-eteki bụ loan mmadụ tekiri were rie n'ọnụ. Yes, maka na ọ bụrụ investment. Ya bụ loan ahụ, the only way ị ga-eji wee teki loan bụ loan ị tekiri ka ị wee tinye na business ga-amụtara gị ihe, mana ọrụ mmụọ adụrụ etu ahụ, mmụọ mana ijiro. Yes, don't borrow to pay debt. Ị ghọtara ya? Don't borrow to pay debt. This is a simple business administration. It's a wrong move. Etu a Nigeria nọ now, ndị na-achị anyị eje borrow ego ka e wee kwụọ civil servant ụgwọ. All wrong plan. Mana ọ bụrụ na a na-eboro ego ka e wee establish something ga na-eweta ego in return, ego a ga-eji wee service the loan, fine. Mana I can tell you na ihe anyị jere ije boro ego, ọ bụrụ na iboro ego, onye ibororo ego ọ na-ewute ya ma ọ bụ ọ na-ewute gị nwa na ibororo ego, ị nọrọ n'echiche ka ị ga-esi wee kwụ kedu ka ọrụ a ga-esi ga. So take it from me, don't borrow money. Ọ bụrụ na ị nwere ego mana ọnọdụ gị na-ewute gị, ị chọrọ ka agbanwere gị ọnọdụ, you can come to the temple and pray. Ihe mmụọ ji aza mmadụ ekpere ewe obi. O nwere ndị sịrị na ha nwere nsogbu dị iche iche, nwere ike ndị amoosu a na-edistọpụ ha, o nwere ike ọnwụ na familiar spirit na-edistọpụ ha, enwere ike ọmụ na-agbara ha ụtụ ma ọ na-akasị spell. Do you know na ị nwere ike ịbịa sọsọ mmiri nkịtị ka e kuru were saa arụ, i wee sapụ ụtụ na manipulative spirits eji wee ka eji gị. Ị ma na ị nwere ike ịpụta sọsọ na-ebi azụ ụkwụ kpee ekpere with that faith and conviction iji wee bịa mmụọ emeri gị ihe. Ị ma na ihe mmụọ na-eche bụ ihe obi gị. Ọ bụ na iji obi gị niile nwere okwukwe wee bịa, nke bụ eziokwu na onwebere onye ọbụla ji okwukwe bịa n'iru ụmụ mmụọ na-agba aka na ihe ịlakịrị bụ faith. Ị ma na o nwere sụsọ na-ebialụ were obi tiwara etiwa na obi gwepere egwepe, ka nke ọrụ gị akụkọ ihe mere na Baịbụl. Ị ma na Jizọs sịrị na akọrọ akụkọ maka ya bụ stori, wee sị na o nwere nwoke nwaanyị adọ n'ụtọ ya, o wee sị na ọ bụrụ
na ya ga-emetụ ọnụ uwe ya aka na ya ga-adị mma. Mgbe nwaanyị a ji okwukwe wee metụ ọnụ uwe ya aka wee sị na nwaanyị oruru ọbara kwụsịrị, Jizọs wee sị na ike pụrụ ya n'ahụ. Wee jụọ ya sị ya, onye nwe m, masta, ndị mmadụ buru ibu etu a, ọ dị obvious na ndị mmadụ ga na-emetụ arụ. Ọ sị ya mba, na onye nke a metụrụ aka dị special, maka na o spiritualize dacha aka ahụ ọ na-emetụ ya. Ịma na ihe ọ pụtara wụ fet nwaanyị ya nwa na o kwerenyere na ọ bụrụgoro ure na emetụrụ ọnụ uwe ya aka na ọ ga-adị mma. That is fet. Ịma na ọ bụrụ na ị nwere okwukwe na ọ bụgoro nọọsụ ọchị nkịtị ka iji wee bịa n'ọlta, nọọ petishọn ka iji wee bịa n'ọlta, ka ịzọ ụkwụ na ya na ihe na-eme gị adịgo mma, ịma na ofet. Ka nke ọrụ gị akụkọ ihe mere. O nwere otu enyi m nwoke, yes, mgbe anyị na-eme ụmụ ihe religion a, ụmụ ihe seminarị a, nwaanyị nwoke a mechara, ọ bụrụ na o chiri fada, o wee ruo otu ụbọchị mgbe fada ede na-ewu, o wee sị ka eje elele, ka jee lele etu a si eje elele. O wee pụta n'ụzọ, be nna ya dị na nso na main road na be anyị. O wee pụta sị ka ebe a na be nne ya ka ọ gwa mmụ ya mma na ya na-agafekwa ahụ, na ya sị ka bịa kenee ya na ya na-eje elele. Mmụ ya sị ya, ọsị mmụ ya na-elele ka ya na-eje kịta. Mmụ ya wee sị ya, nwa m chedo, na-agba nkịtị. Mmụ ya gbawa n'ụlọ jee bute 1 gallon white, gbaa mmiri na ya bunye ha, si na mmiri ka ọ gọzierie mmiri. Mmụ ya wee na-asị ya, o chefuona na ya. Mmụ ya wee na-ekwu n'ime obi ya sị, mma ya o chefuona na ya wụ fada, na ọ bụrụ na ọ chọrọ mmiri nsọ na ya nwere ike ịgosi mmiri ya nwa tinye nnu, ọ bụrụ mmiri nsọ ozugbo ozugbo. Agba nkịtị. Mmụ ya sị ya, nwa m, bụrụ mmiri a jee elele ka fada ede gọzierie ya, ka a gọzie ya na elele na ya chọrọ mmiri nsọ elele. Na bunarị ya mmiri a wee tinye na buutu moto wee jebe elele. Na luo elele, ndị fada ju dịka etu esi eme na ndị fada ndị nchụaja buo ibu. Enwere ike asị fada nke a na ọgụnwa ya ekwu okwu Chukwu, nke a ọgụnwa ya elidi maasị, nke a ngụnwa ya agọzi mmiri. Eluzie ebe ahụ, fada ede si na ọnyanwa ya agọzi mmiri nsọ niile anwa dị ebe anwa. Na wee ruo nnọọ gọzichaa nnọọ mmiri niile anwa, ịmago ndị ọzọ enyezie aka etichazie nnu na ha ncha niile, nyakwuchikwa mmiri mma ya anwa debe, agbasa ya bụrụ mmiri mma ya tii na buutu. Na wakwara otu na mbe mma ya wee were mmiri abi mma ya sị na ya batago. Mma ya wee sị ya, nwa m ịbatago? Sị ya mma ya wee sị ya, nwa ya dị fada wee sịwa mma ya, mma ihe mere na mma ya sị ya mba. Ọ sị ya mma maka na mgbe ya ruru elele na eruru ebe ahụ, fada ede sị ya na ọnya ya agọzi mmiri nsọ niile. Mfat na ọnya ma bụ onye gosikwado mmiri nsọ a ya bụ ya nata. Mma ihe mma ya jụrụ sị ya, nwa m, mmiri nsọ o metụkwa na ana elele? Ọ sị ya na o metụ na ana elele. Ọ sị ya na ọ dịgo asọ. Ịghọtara ya? O nwere ihe ịghọtara? That is faith. So if you are coming to the altar with your conviction, because no more lead, I can tell you, it might be a barakana. Yes. So now he kwesịrị ịma onye ọbụla ọtọ ọbụla I believe on ya ga-abụrịrị you are inspired by the spirits to visit that altar. I can tell you that ihe anwa nsogbu ha nwere ike ịbụ sọ okwu ọnụ ka ị bịa kwubi, ekpere nkịtị ka ị bịa kpee, mmụọ tuto n'iji okwukwe wee bịa agwọ ọghọ ya. Ọ bụrụ na ewu ahụ egburu ma ọ na-ebu na agha egburu, o nwere ndị gbuchara ya mana problem ha bịara to the end. Mana ana m achọ ịgwa gị na ihe dị mkpa bụ obi ji eso mmụọ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụla ịchọ ka agbara gị family ebe, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị.